ndị Igbo bụ Igbo mma mmanụ ihe onye na-eme ya dara mma. Afa m bụ Onyebuchi Oko, onye Enugu steeti na-akpọ ugo na Nkanu na ebe a na-akpọ Ihunekwa Agụ. Ebe ahụ ka m bidoro ụwa nke m. Andị na afa nne m bụ Regina Oko, afa nna m bụ Dominic Oko, andị ụmụnne m ndị ọzọ. Andị na abụ m nke ịtọ n'ime ise mama m mụrụ. Sọsọ ụmụ nwoke ka mama m mụrụ. Andị na na-atụfughị oge, ana m asị n'okwu m bịara ịgwa ọha na eze taa bụ ka ha cheta na abụ m ofu onye n'ime ha bụ afọ Igbo. Anọ m n'oge a na-akwalite ndị Igbo n'ụzọ pụrụ iche dị site n'ịgwa ha afa m na ihe m na-eme. Ihe m na-eme bụ ana m abụrụ Chineke abụ wee na-arụkwara Chineke ọrụ nke a kpọrọ ụlọ ụka n'obodo a na-akpọ Lagos n'ime Ọjọ Araba International. Mgbe m bidoro iweta amara nke ịkụ egwu nke a na-akpọ gospel, ka ndị oyibo na-akpọ ya gospel, ebidoro m ya bụ ife mgbe a mụrụ m ka ya bụ ihe ọbụla m na-eme ana m abụ abụ iji gosi na m nwere ọkpụkpọ oku ahụ. Na-atụfughị oge m wee bidozie bata obodo a na-akpọ Lagos, wee bidozie bụwara Chineke abụ. Abụọna m abụ a ihe na-akarịghị ihe karịgoro ọwa arọ 6 taa. Andị ewe m abụ agụpụtana m ọtụtụ abụ iji gosi na Chineke kpọrọ m oku. O were otu a na-akpọ nke izizi m bụ ụzọ bụpụtara ọra na eze bụ nke a na-akpọ prophetic breakthrough, iji gosi na Chineke na-emepe ụzọ, Chineke imepe ụzọ. Andị nke otu abụ n'ime ya na-asị, eluigwe mepee ka m kọrọ Chukwu ihe m buru bịa, eluigwe mepee ka m kọrọ Chukwu ihe m buru bịa. Nke a bụ otu n'egwu ahụ. Nke n'azụ ya na-ekwukwa, aka ahụ ga-akpọnwụ n'aha Jizọs, aka ahụ ga-akpọnwụ, aka ahụ ga-akpọnwụ, aka ọjọọ na-achụ anyị, aka ahụ ga-akpọnwụ, aka ahụ ga-akpọnwụ n'aha Jizọs, aka ahụ n'aha Jizọs, aka ahụ ga-akpọnwụ. Abụpụtara maka ndị iro na-achụ onye afọ Igbo ọbụla, ndị ọbụla na-achụ ụmụ afọ Igbo ọbụla, na Chineke ga-anụsa ndị na-anụsa ya ọgụ, dịka okwu Chineke kwuru n'akwụkwọ nsọ ya nke a na-akpọ Exodus 14 verse 14. Ọ ya ka m siri ka m kọsara ọra na eze ife m na-eme, ka unu kwado m, ka unu gee egwu a, ka egwu a meru na amara, ka Chukwu jiri egwu a wee gọzie unu, gọzikwa obodo a bụ Igbo. Ndị bụ Igbo, obodo ọbụla ị nọ n'ime ya, mgbe anyị na-anụ okwu a m na-ekwu n'oge a, Chineke gọziwe gị site n'egwu a. Ọ bụrụ na ihe siri gị ike, ihe dị iche dịwa na ndụ gị, ezinụlọ gị, ọ bụrụ na ihe ada aga n'ime, dịka ị nụrụ onu m n'oge a, Chineke ga-emere gị amara, nye gị ihe ị na-amaghị onwe gị. Ọ bụ ya bụ ekpere m na-ekpere ọra na eze. Aka ahụ ga-akpọnwụ n'aha
ndị Igbo ekene dịrị Chineke anyị bụ onye mere ka Igbo bụrụ Igbo, bụ onye mere na Igbo Chineke kere Igbo n'ihe niile. O nyere ha ihe dị egwu iji gosi na ọtụtụ ndị na-abụpụta abụ tata abụrụ m onye izizi nke bụ ịbụpụta abụ n'obodo anyị gbaa gburugburu, maka na Chineke wetara nke a wee nye m, agaghị m enyewe onwe m. Since m bidoro ịbụ abụ, ọtụtụ ihe bụ ihe siri ike, nchọna osiri ike, mana site n'ike nke Chineke ga-enyere anyị aka. Mana ọ na-afịa arụ anyị kụcha egwu ire na-abụ duto na nke a na-akpọ Bluetooth. Ha na-kesasị egwu, o werezi onye na-achọ ịgụ egwu nke a na-akpọ CD. Betina ọ ya bụ ihe ife arụ and echiche so n'ime ya. Mana ịkwụcha egwu baa n'ime ebe a na-akụ egwu, kwụcha egwu, iwepụtazi egwu, ndị mmadụ ekerisie egwu, mebisie egwu gị, mee ya nke a na-akpọ copyright. Betina Chineke mee ka ha chegharịa and na ekwuchi egwu wite ọsụsọ ihe niile, afụfụ niile a tara n'ime ya wee pụpụta dị egwu. Ndị mmadụ ha zọdo ya ụkwụ, ndị nke a na-akpọ ndị maketa. Ọ ya ka m na-asị ndị maketa, biko kunu gee ntị, mere anyị ebere bụ ndị na-akụpụta egwu, na ọ dọrọkwa n'izi na ndị na ọ dị izi ọ bụrụ ihe ụmụazị. Ọ ya ka m na-asị, ọ bụ ya bụ ihe ife arụ anyị na-eweta. Ọ bụrụ sọ m na-eweta ya, ọtụtụ ndị na-akụ egwu ụka dịka ndị dị aya bụ ndị nna ama akpọnwa afọ ha ebe a. Nna ha na-emekọ dịka mụwa si ghọta na nke m, dịka onye a na-akpọ Blessed Samuel and na ọtụtụ ndị ọzọ dị iche iche. Mana ịma na onye ọbụla nọ na-aza afa nke nna ya na ị na-agụ egwu, dịka nchịkọwara onye ọbụla, ịkọwara onye ọbụla n'elu ụwa dịka m si akọwara onye ọbụla kịta. Ikwu egwu adịrị izi and egwu abụrụ ihe a na-adị n'igwe na-eme duto na overtake the allow. Ọ ya bụ ihe m na-asị iji kọwata na nna ha na-emekọ ọfụma dịka onye ndị na-akụ egwu, and m fụrụ ndị na-akụ egwu n'anya. O nwebeghị onye nna ya rụkọrọ na mbụ. Ihe m ji achọrọ ka nna ha lụkọ n'ụdị nke iru nna ha ịpụta na oyoyo nke a na-akpọ, maka na achọrọ m, Chukwu kpọrọ m otu ụbọchị ka ọ kpọrọ m, and ọ kpọghọ m na oyi a, mana oyi ya aka dị iche iche. Ana m akpọ ha ka ha gbanye aka, mana ọ bụ m nwa ji aka m depụta egwu, chee maka ya, kpee ekpere maka ya, m wee detuo ya edetu. O wee bụrụ ihe ejere na ebe nke a na-agụpụta egwu ka a na-akpọ recording studio. M chere dịka na uche onye adịghị ya njọ, and ihe m ji buru ya n'obi ijikwa gọọmenti, federal gọọmenti, iji benata ndị nke a na-akpọ copyright n'elu ụwa nke anyị nọ n'ime ya, bụ na a ga-amara site na ịma onye gụrụ egwu and isi egwu ọ gụrụ, and na ka o si bido igwu egwu. Ọ ya ka a ga-esi wee mee ibenata nke a na-akpọ copyright taa, bụ itinye ya n'ekpere, because maka na o nweghị ihe ị ga-eme oke ka ọ hapụ ịta ihe edebere n'ubi, and na inewe ihe oke na-eme n'elu ụwa isu na ọkụ, iji gosi na ọ bụ Chukwu bụ onye ga-enyere anyị aka ibenata nke a na-akpọ copyright. Ihe m na-eche, ebe m chọrọ iweta onwe m bụ na ka m soro ibe m ọtụtụ ndị, maka na ndị Igbo tụrụ ilo si na onye bụ mmadụ ụzọ siwe ite
na-aka ewe mkpọmkpọ ite. Ọ ka ọtụtụ ndị na-ewu ewu n'ụwa niile gbaa gburugburu achọrọ m iweta onwe m n'ebe dị anya, ebe ndị mmadụ ga na-ewe awụrị n'egwu ọbụla m gụrụ. And na n'ime nke a ka Chineke jiri anyị na-agọzi ọtụtụ ezinụlọ, ka obodo niile n'ụwa niile gbaa gburugburu ka ha were ike na-anụ egwu a wee na-ewe awụrị n'ime ya dịka ibunye aha Chineke enu. Okwu ndụmọdụ m ga-adụ onye ọbụla aka na-amalite ịgụpụta egwu, ọ bụ ka ịkpọọ onye ahụ kpọọ ihe ọ na-eme mkpa ya buru ya n'obi, mara ama na ọ bụrụ tata ibidoro ya ka ọ ga-adịwa mma, maka na onye na-ata ha afụfụ ama ihe a na-ekwu. N'ihi na mụnwa ata na afụfụ n'egwu agbagharịana m, amụọna m anya abalị, ekpeela m ekpere dị iche iche si Chineke ya mee m ka m bụrụ ndị a na-anụ afa ya. N'ihi nke a, mmadụ na-esi na mmadụ wee mụrụ ife. Ka ị mụrụ ife taa, na m so na ndị na-atụfughị oge, n'ihi na egwu a, ihe gbasara egwu ejigoro m weta ofu moto nke a na-akpọ Highlander wee mee ihe dị iche iche. Ka dịsi ike na ọ ga-adịrị gị na mma, ele n'anya n'azụ. Ụmụnne m, n'ime egwu niile nke nkachafụ n'anya n'ime egwu ahụ bụ na o nwere n'otu n'ime egwu ahụ nke a na-akpọ ihe anyị na-eme bụ ihe mmụọ, onye anyị na-efe bụ oke mmụọ. Ihe anyị na-eme bụ ihe mmụọ, Chukwu anyị na-achụrụ aja bụ oke mmụọ. Ihe m jefu egwu ahụ n'anya maka na Chukwu anyị na-ekpere anaghị afụ ya n'anya iru na iru, mana anyị na-ekpere ya iji gosi na Chukwu dị ebube. And na onye ọbụla ga-ekpere Chineke ga-ekpere ya n'ime mmụọ na eziokwu. N'ihi na egwu ọbụla nke ị na-anụ n'obodo ọbụla ị na-anụ ya n'ime, achọrọ m ka onye ọbụla mata na ọ bụ egwu nke a na-agụrụ Chineke, and na onye anyị na-ekpere bụ oke mmụọ, and Chukwu anyị na-achụrụ aja bụ oke mmụọ. Dịka Chukwu nwụrụ ọnwụ n'elu obe, ọ nwụrụ ọnwụ maka ihi mụ na gị, iji gosi gị na ọ bụ ya bụ oke mmụọ. Ọ ya bụ ihe m ji bụpụta abụ ahụ, iji gosi gị, iji gwa ụwa niile na Chukwu anyị na-ekpere bụ oke mmụọ. Ụmụ Chukwu n'olileanya dị ka eluigwe bido mepere ụmụ Chukwu, eluigwe bido mepere ụmụ Chukwu. Ndị na-achọ akụ na ụba nọ n'iru gị, ndị na-achọ iwere onwe nọ n'iru gị, ndị niile na-agba n'okporo ụzọ, ndị niile na-achọ nwa, ndị chọrọ ịmụ nwa, ndị nọ n'ụlọ mkpọrọ, ha ncha niile gbakọ n'iru gị. Biko eluigwe biko mepee n'aha Jizọs. Eluigwe mepee, eluigwe mepee, eluigwe mepee, eluigwe mepee, ka nkọrọ Chukwu ihe mburu bịa. O wezụga na mụ na-akụ egwu ụka, ihe gara amasị m irewe, ahịa m masịrị m ịzụwa bụ ahịa nke a na-akpọ importer and exporter. Ọ bụ ya bụ ihe bụ obi m niile ime, dịka ire afịa nke a na-akpọ electrical, na-atụ electronics n'ihe dị aya ndị ọzọ eji enyere ndụ aka, maka na agbagha aka ajawata eze na ndị onye gba bọọlụ na-aracha orenji. Ndụmọdụ m na-enye onye ọbụla na-ekiri m n'oyoyo n'oge dị ugbu a, ndụmọdụ m na-adụ gị bụ taa, nke ahụ ị na-eme mesiwe ike bụ ihe dị mma. Wepụ ihe ọjọọ ọbụla, ihe ọbụla bụ ihe ọjọọ, wepụ aka, kpeere Chineke n'ime mmụọ gị na n'eziokwu. Na-atụfughị oge ọzọ, ana m enyekwa ụmụ nwanyị okwu ndụmọdụ ka onye ọbụla gbaa mbọ were ihe ọ na-emetụ aka nke o ji na-enyere ndụ aka, maka na
echi tere anya. Ọhaneze ekele m unu. Afa m bụ Onyebuchi Moses. Ana m akụ egwu ụka na-ekiri isi mbido telivishọn.